Mahadum Chukwuemeka Odimegwu Ojukwu University gbanrịa mbụ ndị ike gara nnọọ n'ihu chịkọba ọgbakọ mbụ na mbụka na anya bụ ihe nke na-eme n'ọnọdụ ihu igwe ma bụrụkwazị nke a ga-esi n'ime wee kwalitekwazi ụzọ esi wee na-achụta ego na ihe ndị nke a na-emepụtagasị ma bụrụ ịga n'ihu na ịnwetazi ya bụ amụma obodo ọkụ na-enwu n'elu ga na-ekpori ndụ bụ ebumnobi ọchịchị gọvanọ Chukwuma Soludo. Ya bụ ọgbakọ ihe mmemme bụzi nke a chịkọbara n'ụlọ ọgbakọ ezumezu nke ya bụ mahadum ma bụrụkwazị nke a nọrọ n'ime ya nwee nkụzi dị iche iche nwee oge nlụrịta ụka ya nakwazi mwebata mpụ nke webatara ya bụ usoro a ga-eji wee lụọ ọrụ nchekwaba gburugburu nke ya bụ mahadum nke ga-ewe afọ 5 tinyekwara ndị ambasadọ nakwazi ndị ọrụ ojii ụmụ akwụkwọ na-akwụ maka gburugburu bụ ndị nke bịagbadoro ya bụ ihe mmemme n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị bụ Queen Anịbọgụ ga-ewetara gị akụkọ ahụ. Gọvanọ Chukwuma Soludo nke ọ bụ Chief of Staff ya nọchitere bụ Maazị Ernest Ezajui sịrị na iwu nke Anambra State Environmental Protection and Administrative Law nke 2024 bụ nke na-elebanye anya n'ihe gbasara ọnọdụ ihu igwe ma mee ka amata na ọ bụ ugbu a kwesịrị ka ekwue maka etu a ga-esi wee chekwaa gburugburu. Onye bụ onye isi ya bụ mahadum bụ ọkammụta Kate Omenuya kelere ndị niile nyere aka n'ijikọba ya bụ mmemme ma n'ime ka gburugburu ya bụ mahadum bụrụ nke a na-echekwa ọfụma site n'idebe gburugburu ha ọcha na Nigeria Meteorological Agency bụ ọkammụta Charles Anosike nke ọ bụ dọkịta Gloria Onyegbule nọchitere gụpụtara ebumnobi ya bụ ụlọọrụ ha ma mee ka amata na ha na-enye ọnọdụ gbasara ihu igwe n'ụwa na Nigeria nakwa obodo gbara ha okirikiri ma kelee ya bụ mahadum maka ya bụ amụma. Onye bụ onye isi planning committee nke ya bụ mmemme bụ ọkammụta Kingsley Nwaọzọ n'okwu ya sịrị na ya bụ mmemme nyere ohere ijiri kụziere ọtụtụ mmadụ ihe ha na-amaghị ma too ọkammụta Omenuya maka agbammbọ ya n'ịkwanyite ya bụ mahadum. Ya bụ mmemme bụ nke dọbatara ụmụ akwụkwọ, ndị nkụzi, ndị eji okwu ha agba izu, ndị eze ọdịnala tinyekwere imerime ndị ọzọ.